iko dị nsọ anyị gọziri bụrịrị ọbara Kristi. Iko dị nsọ anyị gọziri bụrịrị ọbara Kristi. Kedu ihe ga-emere dị nwenu maka ihe niile o mere mụ? Aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha dị nwenu. Iko dị nsọ anyị gọziri bụrịrị ọbara Kristi. Ọnwụ ndị kwere na Chukwu bụ ihe dị oke ọnụ. Dị nwenu nwaodibo gị ka mbụ ịtọhapụla m na-abụ iko dị nsọ anyị gọziri bụrịrị ọbara Kristi. Onyinye inye ekele ka m na-enye, aga m akpọku dị nwenu. Aga m emejukwa nkwere dị nwenu n'ihu ndị nke ya niile. Iko dị nsọ anyị gọziri